N'ịga n'iru ifu na ọbara na-arụ ụmụ akwụkwọ ịdị na-adị ọcha nakwa ịkwa aka, ndị nchịkwa na Rotary Club nke Ọka Urban District 9142 nakwa Rotary Club nke Asaba Metropolitan District 9141 gotere akwarangwa dịgasị iche iche nke eji alụ ọlụ ijikwa aka wee tinye na Sunbeam Primary and Secondary School Nawfia Council ime obodo Njikọ Ọka. Ebumnobi bụ iji wee fụ na enwere adịmọcha na ya bụ na akwụkwọ n'ebe ụmụaka nọ. Blessing Uchendu n'ebe a ma wetara anyị ozi a. Otu Rotary Club bụ otu nke nọrọ onwe ya nke amụma asaa ha wepụtara maka afọ 2022 nakwa 2023 bụ nke gbadoro ụkwụ na igbochi ọya na ọgwụgwọ ya, agụmakwụkwọ, mmepe obodo, ezi mmiri na adịmọcha, nnekwata ụmụaka ya nakwa udo na igbochi ọgbaghara dịka ha na-agbape ihe ahụ arụrụ n'okirikiri ụlọ akwụkwọ ahụ ma bụrụkwazịa nke ndị ụlọ ụka St. Michael's and All Angels Parish Nawfia ga-erite elele na ya ka onye isi Rotary Club nke Asaba Metropolitan bụ Rotarian Ifeoma Adejumo ya nakwazi onye isi Rotary Club nke Ọka Urban bụ Rotarian aka ọnụ iji wee kwalite amụma akwamaka dị iche iche dịka afọ ọsịsa ya ndị ọzọ ma kwukwazịa na ya bụ ihe eji akwa aka bụ nke ga-enyere ụmụ akwụkwọ ahụ aka ịdị na-akwa aka ha mgbe na mgbe ọbụla ha gwuchere egwu ma dụkwazịa ndị nkụzi ha ka ha gbaa mbọ hụ na ha chekwara ya bụ ihe arụrụ nke ọma. N'aka nke ya ka onye Deputy Vice Chancellor Administration nke Chukwuemeka Odumegwu Ojukwu University ma bụkwazịara onye ojide ego Rotary Club nke Ọka Urban bụ ọkammụta Osita Chiaghanam dụrụ ndị nne na nna ọbụna dịkarịsịa ndị nne ka ha gbaa mbọ na-akụziri ụmụ ha ezi adịmọcha iji wee nye aka hụ na ha na-ebi n'ezi arụ ike. Ka ọ na-anabata ndị otu ahụ ka onye Archdeacon Nawfia Archdeaconry bụ Venerable Ifeanyi Ume toro otu Rotary maka mbọ ha na-agba n'ihe gbasara ndụ ndị mmadụ ma kelekwazịa Chineke ime ka ya bụ amụmụ ihe arụrụ pụta ìhè ma kwekwazịa ha nkwa na a ga-agba mbọ hụ na etinyesiri ya n'ọlụ nke ọma. N'aka nke ha ka onye isi ụlọ akwụkwọ nakwazi onye headmistress nke ụlọ akwụkwọ ahụ bụ Maazị Ifeanyi Ogbuchimalụ ya nakwazi Oriakụ Ogochukwu Chukwekezie kwere nkwa ịhụ na ụmụ akwụkwọ ahụ bụ ndị nke ga na-akwa aka ha mgbe ọbụla ha gwusiri egwu. Ndị ọzọ so na ya bụ njem gụnyere onye Past Assistant Governor bụ Chinedu Osadebe, Rotarian Ugochukwu Nweze, Rotarian Kingsley Okeke ya nakwazi Rotarian Nneka Ilochi n'imerime ndị ọzọ. Anọ na ya bụ mmemme wee kụziere ụmụ akwụkwọ ndị ahụ ka esi eji ya bụ ihe akwa aka. Site na Nawfia, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.